on Igboamaka Facebook channel, on Igboamaka online TV, Twitter, Instagram, and many other social media. We have generated an audience of more than 5 million people all over the world. To help us continue this good work, please sponsor us and you will be amazed at the super impact our publicity will have on your business and services. Call us on 0794 6737 951 or 0743 805 9114. You can also send us an email. Ndị be anyị, ihe na-eme n'Ọchanja market Onitsha bụ ihe ịgba anya mmiri na-ịgbanwoju anya. N'obodo South Africa, ndị Igbo anọrọkwara nsogbu na ụjọ. Hey, o nwere ka ndị be anyị nọ n'ụzọ ije ga-eji tinye anya ma nye aka na nsogbu dum a. Biko tinyenụ ihe onyonyo unu na Igboamaka Ben TV Sky Channel 175 na Friday izu ụka. Ebe Chief Valentine Akuzinobi Ogbuefi Nnayerugo na Nze Chukwuma Obidike tinyekwara Comrade Oke Akasin. Ndị a ga-apụta live ikwu okwu maka ihe ndị a. Biko no, nyenụ TV unu na Ben TV Sky Channel 175 maọbụ jee na www.bentelevision.com n'elekere 7 nke mgbede bụ 7 p.m. UK time. Unu echefukwala, maka na dịka anyị nọ n'ebe anyị nọsi na-enwe obi aṅụrị, ọtụtụ ihe ọjọọ na-eme n'obodo anyị, ọtụtụ ndị be anyị na-agabigakwanụ ihe ọjọọ dị iche iche. N'otu aka ahụ, anyị ga-etinyekwa anya n'ojije nke Senator Dr. Ifeanyi Uba n'Ọchanja market Onitsha. O nwere enyemaka ga-esi n'aka nwa amadi apụta. Nke a ka onye mgbasa ozi Senator Ifeanyi Uba bụ Prince Lotanna Chima Enyi Nnewi ga-agwa anyị n'igwe okwu na program a. Nwoke a bụ onye nchịkọta nke Afọ Efuna Foundation nke Senator Dr. Ifeanyi Uba hiwere na mba niile ndị Igbo nọ na ya n'ụwa. Ndị be anyị, biko bịanụ ka anyị kparịta ụka banyere obodo anyị. Ndị na-akwado ihe ngosi a bụ ndị Send Wave Money. Ndị be anyị akụ ruo ụlọ ọkọwa ebe o si, dịka anyị na-arịọ onye ọbụla ka ha were akụ ụlọ maka mmehie na nhazi nke ala Igbo. Anyị na-ewetara unu Send Wave Money, a money transfer with no fees ever, no middleman and no force. Just go to App Store or Google Play and download the free app for SendWave. Create an account, enter your recipient's name, Nigeria's bank details, the amount you'd like to send, and your debit card info. Bam! Ego abanye ozugbo na Nigerian account ịchọrọ iziga ya. Obi abụrụzi onye ọbụla ọsọ tọọ. Ndị be anyị, send money with love, no force. For your first transfer, use the promo code Igboamaka and you will have £5 added to your money. Ya bụ atụkwasịra gị £5 na ego iziga. Ndewono. Boy, can I come around Masino Dalmo? Or you Nanoli Abova, Museum Chukwamaka Novi, Waving Nalo, Udochian and Dono, Masono Dalum, Omibo, Masono Genimal, Ioma, Melon, Ndi Budine Kiliani, no one in the Ebo no, and Masono, they won, Nasono Dalo, Sikam Kenekwa, 1 okay in Guy Managini, Nekiliani Oboa, na Nigeria. Bo Dr. Senator Ifeanyi Uba anyị na-asị ya daalụ ebechukwu ụzọ anyị na-asị gị daalụ na otu isi wee na-achịkwa Igbo niile, otu isi wee jido Igbo niile wee si na gịnị mere na afọ Igbo agaghị efu ya bụ gịnị mere onye nke anyị nwere ha ya egosi maka na Ifeanyi Uba jefu ụmụ Igbo
ndị nke ihe ha gbara ọkụ n'Ọnịcha nya nwee jego jefu ha wee na-asị ha ndo wee gbekwa ha nkwa na ọ ga-eme gịnị na ha ga-anwụta mmiri n'ebe ọ nọ na ha ga-eme gịnị na afọ Igbo agaghị efu na ya ga-eme gịnị ya ga-enyepụ aka wee dozielu ha ọnọdụ ya bụ nwanne anyị nwoke jere fụ ha wee na-asị gịnị onye nke nyekwala anyị ikikere igosi ya bụ ihe n'ebe a maka na ọ onyonyo ọzọ bụ ndị jerije buo ya bụ afọ Igbo ebu na TV mana onye nyere anyị ikikere nke ibu ya igosi ya n'ebe a bụ nwanne anyị nwoke onye nke nchịkọta afọ Igbo efu na diaspora ya bụ n'obodo oyibo bụ Prince Lotanna Chima enyi Nnewi bụ onye mere gịnị onye si anyị mee gịnị anyị gosi ya bụ ife anyị ga-emekwa gịnị anyị ga-egosi ya wee na-asị na ebube Chukwu ụzọ na-eme gịnị ihe ekili anyị ka ọ fụkwa ka anyị ga-esi weje ka anyị ga-esi na ụmụ ihe ndị ọzọ dị iche iche na mgbe na-adịghị anya na ọ ga-emekwa gịnị na ọ ga-akwadokwa Igboamaka na ụdị pụrụ iche ana m ekene ya na-asị ebube Chukwu ụzọ ya bụ Sinetọ Dr. Ifeanyi Ụba ana m asị gị daalụ na ihe gịnị na otu isi wee kwu amakwana na gịnị n'ihe emezu ya bụ ife maka na mgbe na-adịghị anya ị ga-emekwa ebe a bịa kenekwa ụmụ Igbo mekwa ụmụ ife ndị dị iche iche ụmụnne m biko enwe ndị mụ na ha nọ ndị a mụ na ha nọ ụnụ ama ndị ụnụ maara mana ụnụ na-enweta ozi dịka ndị na-enweta ozi anyị ọ bụghị na ha enweta ozi anyị biko ị ga-akpọ anyị ka ị na-enweta ozi anyị ụnụ amagụna ya ụmụnne m ụnụ na ofu onye n'ime ụnụ na-afụgbu ya afụ ụnụ ya afụkwa ya ọzọ ya bụ Nze Obidike ekenekwa m gị Chukwu m Obidike ana m ekene gị biko kene ndị Igbo ekele m unu onye ọzọ anyị na-emekwa gịnị anyị na ya nọkwa ebe a bụ nwanne anyị nwoke ana m ekene gị bụ Oke Akasin ya bụ comrade biko nụ comrade Oke Akasin na ada ya na-ekwu ekwu maka na ọ sị na be anyị ga-eme gịnị be anyị ya adị na afọ Igbo gịnị afọ Igbo agaghị eme gịnị agaghị efu wee na-asị o na ya ga-abịa ebe a ka ọ gwa anyị okwu ka esi eje ka esi arụ ụmụ ife ndị ọzọ dị iche iche ya maka m na-asị ụlọ ụmụ Igbo biko nụ ka ụnụ na-ekene nwanne anyị nwoke Igbo mma mmanụ ahịa ọma kpọsara ka anyị ree n'udo ndị nwanne m ihe ọma mere unu mekwala daalụ ụnụ anụgoni ya anụ nwanne anyị nwoke biko ihe m chọrọ ka anyị kwuo n'ebe anụnwa bụ tupu anyị wepụta Sinetọ Dr. Ifeanyi Ụba ojiji ojelo na Ọnịcha mana anyị ekwu okwu gbasara maka ihe mekọtara anyị a na-asị gịnị mere ọwụ na ala Igbo ka a sizi ka ihe a mebe kedu ihe ị ga-ekwu na ihe nke a ka m bido n'ebe ị nọ comrade ịgwa gị eziokwu ihe mega n'ala Igbo dịka o si adị iwere onye na-akpụdo uche azụ ị ga-aghọta na ọ dịkwa ka ọka o si eme ka o si eme ọka o si eme ọwụ ihe awụ dị mgbe mbụ o mere nke awụghị nke abụọ and dịka o si adịbu anyị na-echefu mana nke anyị sizi na anyị agaghị echefu onye mere anyị si ka bịa tinye ọnụ na ya anyị agaghị echefu maka nke ahụ ihe ruru n'obi o mere n'anya korokoro onwe onye a na-akọrọ ya ndị nọ n'Ọnịcha hụrụ ya anyị n'ala bekee hụrụ ya onye niile hụrụ nke so ọhịa ji si ka bịa kwuo ya dete n'ihe gbasara ya ọwụ ha na-akọ ma brodo onwe ihe nwere ike igwu ga-etinye na ya ka anyị na-aga tupu m na-aga n'ihu asị m Jehova sebụrụ ụwa ya gbatuo ndị niile ihe a metụtara umeala ndị nke nwụrụ anwụ ya nabata mkpụrụ obi ha ndị nke dịghịrị ya nye ha mgbado ume iji die ya ọ dịghị ofele idi ma ha na-ediri idi ya ha kwesịrị idi ya nke ọzọ anaghị echezi ndị a ga-atụ ụta ndị isi ha ga-esi ya ala ọ bụghị isi asị igbu egbu das ndị ọrụ ha ga-anọ na ekiti mezie ihe a ga-eme ka ọzọ hapụ ime ha maka agba nke mbụ ọ tụọ n'ogwe agba tụọ n'ogwe mgbe ọbụla Ọnịsha ndị ahịa ebe ụmụ ndị ogbenye na-ere ma ha nwee ike ịzụ ụmụazị so o wutere enwegwekwa nke melụ na ebe Bridget
ya bụ ife emechaa nke a bụ n'afọ gara aga olukwa n'afọ anụwa nke ọzọ nke emetụpụ ọzọ emekwasa anyị wee na-asị ọ gịnị na-eme gịnị mere o ji wee bụzie ọ bụrụ na ọ dịka ọ na be anyị ka ya bụ ife na-eme gịnị na-eme Ọnịcha ebe ọzọ enweghị ebe ọkụ na-agba ọ bụzie na Ọnịcha ebe e nwere nnukwu ahịa ka ahịa niile na gịnị na Afrịka ọ bụla ebe afọ ka ọkụ na-eme gịnị eji agwa na-asị comrade dịka onye IPOB enwere ife unu nwere ike ikwu maka ya nke bụ eziokwu na afọ m na-eji flag wee bịa onye nọ n'ihu ọrụ ụmụnne m ọhịa Biafra eziokwu ọhịa Biafra ebe ọwụla anyị na ya ihe nke wu eziokwu na onye ọwụla wee member of the indigenous people of Biafra is representing anywhere in the world na anọchite anya ndị Igbo anyị n'ihu agha maka na dịka o si dị n'ụbọchị tọọ ndị IPOB ka na-akpọ aha ọma ọkwa ha ka na-akpọ aha ọjọọ maka na anyị nwere onye na-agbara anyị ọkụ ịhụ modern karịa ihe ndị nọ na-anọghọ n'etiti anyị na-ahụ unu anụgo ka anyị na-ahụ na ihe nwanne anyị nwoke kwuru na IPOB n'onwefa na n'ọgịnị anyị nọ n'ihu agha ya mere anyị na-ahụ karịa ihe ndị nọ n'ụlọ na-adaghị ahụ ya bụ ife dị egwu unu anụgo ya na ha na-anọ n'ihu agha na ha na-afụ ihe ndị nọ n'ụlọ na-ahụ ị nwere ike ịgwa m ihe ndị nọ n'ụlọ na-ahụ biko ka anyị mara kene ka anyị ma ga-eso wee fụba ya bụ ihe ofu ihe ndị nọ n'ụlọ na-adaghị ahụ mụnwa onye IPOB na-ahụ wo date obodo anyị nọ n'ime ya emene expire n'olu bekee so iwuru onye nọ n'Igbo ma na-eche na ịka nwere obodo ị gaghị ahụ ihe ndị IPOB na-ahụ mana iwuru onye nọ n'Igbo ma iwu member of the indigenous people of Biafra ma iwu ha member as long as ị na-ege na-anụta nwee the feelings ndị IPOB nwere mere ha jiri bịa together ị ga na-ahụ ihe anyị na-ahụ mara na onwego otu trailer ga-esi daa ahapụ ịhụ onye nyara ya a ga-agbakọtago nyere onye ahụ aka ikpokọta fuel hụwa ya mma ọ gaghị efu so ụmụ ihe ndị a wụkwa nke na-eme anyị na-agụnye dịka anyị si egosi ụwa through social media ka nye otu nwanne anyị nwoke kwuru mana tupu anyị na-eme ife dị ya ka anyị fukene ojije nwanne anyị nwoke jelo na gịnị na Ọnịcha bụ Senator Dr. Ifeanyi Uba Egbechukwu ụzọ ka anyị kilie ya bụ ife daalụ
ndị be anyị do afụgo m ife ma afịa na-ele maka peeti niile dị ebe a ka ife dị na ife ọkụ gbara ife na ife mmadụ goro kpasa na shọp ya biko do ofe ya biko dị ife ahụ elu biko do ka ndị mmadụ ka polin gasị ife niile na ife mmadụ na-ele megasị ya mekpụrụ ya nsogbu adịrọ ife niile awụ ways carpet mmadụ nwaanyị na nwa ya ebe a ka ọ gbara ọkụ so anyị gwara ka anyị kpelie ekpele ka a dị ebe ife amelu wee sị ụnụ ndonu ndị afọ Igbo efuna na ndị otu m ga-abịa ka a bịafụgasịa ndị ife ọkụ mebiri ifefa amara ka a ga-esi wee nye ife aka daalụ na hinne ka mkpụrụ obi nne anyị na nwa ya zuru ike na ndokwa Chineke chọrọ ifụtara ya mmiri eze dị anya anyị na-ahụrụ ntị afịa ọma na-ele onwe ya ụlọ ma mmanụ onye mmụọ ara ka m si ekwu ihe anyị na-ekwu bụ eziokwu anyị nọrọ na ndị politiks na-aghọ aghụghọ ozugbo ogere na sineti ụlọ pụrụ ego pikchọ ụlọ ma mụọ bụ onye ụga and ihe anyị na-ekwu bụ ife anyị eme anyị na-ayọ biko nwere ntị ka ọ gwa anyị okwu biko ndị afọ Igbo efu na ndị be anyị niile biko donu otodonu dị nsọ biko anyị bịara ebe a ịbịa fụ ụmụnne anyị ife nke amelu ụnyaahụ nwanne nyaafọ abalị nwanne nyaafọ mebisiri ngwongwo fa anyị ma n'ụlọ ka bụ anya mmiri n'anya mana anyị si ka anyị bịa anyị na ndị otu anyị nọ n'ime afịa gasị ndị afọ Igbo efu na ndị atilota na ndị IUSM Ifeanyi Solidarity nwere ndị niile bụ ndị ife niile ife melụ na ndị Igbo niile nọ ebe a o nwere onye Igbo ebe ọbụla onye Igbo nọ n'ụwa niile worldwide Igbo niile na-ehu ọ na-egwute onye ọbụla anya mmiri dị anyị n'anya ife merụ wụ ife mberede kama na agaghị aga Chineke n'ihu ọ bụrụ na nke emeghe onye ma nke ọzọ a na-eme ọ sị na onye ọbụla dị ndụ keneghe maka na ọ bụrụ ndị nwụrụ anwụ ya na-ekene ọ bụrụ na ife a mere nyaafọ ofu gaasị abata ikuku na-akpọ ikuku anyị na-eku anyị chọrọ nwụrụ ndị nwụrụ na gaasị onye ka anyị na-ahụ ya nọ taa so ka anyị kene Chineke ife mere mana anyị ka dị ndụ onye ọbụla nwụrụ ndụ nwere okwukwe mụnwa bụ sineta Ifeanyi Uba bịa taa ka m bịa fụ ụnụ wee gwa ụnụ bido ụbọchị Mọnde taata niile ndị niile wụ ndị isi afịa ndị nke m ga-etekiri oke ife niile ife melụ onye ọbụla ife a mebiri ife ọ ya ṅụrịrị mmiri n'afọ m anyị si n'ime afịa were apụta wee sị ka anyị bịa konofu maka asị na onye dị ndụ ya enwe okwukwe agụụ enwere nchekwudo ya na-emegoro biko kunu mara na mmadụ na ụlọ n'azụ we are not alone in this we are all together in this biko daalụ na hinne ma chukwu na ọrụ ụlọ biko ife niile ife bi ụlọ ụmụazị anyị niile ma ndị
ndị akwa akwụkwọ ama ife niile ma peti ma ndị na-azụ afịa ife niile ife gbara ọkụ anyị ga-ete ekiri oke ọlụ ya unu ga-afụ na mma emelụ na ife Chineke mezie okwu ifo ya bụ anyị unu afụgo ka ya bụ ihe si wee mee mana tupu anyị na-aga n'iru so ka anyị kene Prince Lotanna Chima onye nke nyere anyị ikikere ime ihe dị ya igosi ihe a na onyonyo maka na anyị nwere ikikere igosi ya na onyonyo maka na ọ bụ ndị afọ Igbo efu na TV nwe ya mana ya bụ nwanne anyị nwoke Lotanna onye nke na-achị ndị Anambra n'obodo anụnwa nyanwa bụkwa onye isi ndị afọ Igbo efu na diaspora mgbe na-asị ya jisi ike daalụ nwanne anyị nwoke na gịnị otu isi wee nye anyị ikikere igosi ya bụ ife wee mee gịnị wee si na ị ga na-akwadokwanụ Igboamaka na mgbedi gịnị na oge ọbụla unu ga-afụgo ya bụ nwanne anyị nwoke afụ dị mkpa afụ ogologo ime ya ife ọ ya bụ mgbe na-ekene sinetọ Ifeanyị Ụba wee na-asị ya daalụ na otu isi wee fụ ụmụnne anyị ndị nke nọ n'Ọnịcha wee kwana ha nkwa maka na otu isi wee kwa ha nkwa otu ahụ ka ọ ya adị maka na ị na-ekwe nkwa ghara ime ya ya bụ ife dị egwu a na-asị kedu ndị Igbo dị radical na ya nwa na onwe ya bụ nwanne anyị nwoke nọ n'oyibo ọ bụ ọ na-ejere anaghị ọ bụ gịnị ọ na-eje ihe ahụ ọ sị na ya ga-enweta ọ ya enweta ya ọ bụ ka o si wee jee mgbe na-asị ya daalụ biko ụmụnne m unu afụgonụ ka ihe si wee mee ma ọkụ na-agbanụ ma nwaanyị asị na ọkụ gbagburu ya na nwa ya mana biko nụ ana m ayọkwa ụnụ ayọ so nụ biko nụ gbaghalụ na nwaanyị ahụ egosili anyị ekwesịrị igosi ya mana ọ bụ ka egosi ihe melụnụ maka na nwaanyị anụnwa ebe ọ na-ele ahịa ka ọkụ a gbawalụ okulu nwa ya kụrụzie nwa ya ka ọ mafee na gota danyezie na ya bụ gota afọ ya bụ ife ebe ahụ ka ha nọzi ọkụ wee bịagide ha nwaanyị amaghịzi ka o si eje ka o si ana o nwere ike n'oge ahụ ọ da ya na gota ahụ gbajie ụkwụ maazị ka o si ekwu nwa etu a ka ọkụ si wee bịakọtezie ha nwa ma nwaanyị ma nwa ọkụ gbagbuo ha ọ bụrụ ka o si wee jee biko ana m ayọ ụnụ na anyị otu anyị si wee gosi ya na anyị kwesịrị ịgwa ụnụ agwa tupu anyị gosi ya ndono ọ bụ ka o si wee jee biko ụmụnne m ụnụ afụgonụ ka ya bụ ife si wee mee ụnụ afụgonụ ọkụ lelu ahịa ndị mmadụ niile mana ọ na-ewute m na enwebeghị onye ejidoro bụ ndị na-anya ya bụ ụgbọala enweghịkwa na ụgbọala isi ụgbọala afọ ka ihe unu chọrọ ikwu maka nke a biko eziokwu ihe gbasara ọkụ gbara n'Ọnịcha mmadụ mere ya mmadụ mere ya maka na o mere nke mbụ anyị ka na-ekwu nke mere eme ọzọ eme ọ ijikọsị gị na mmadụ mere ya and abalị abụọ gara aga o nwekwara nke karịa eme n'Enugu ahụghị onye bụ the trailer mana the governor nwere quick response ebutegodo tanka mmiri fire service machine anụrụ mana ihe m chọrọ ịjụ n'ọkụ gbara n'Ọnịcha Anambra nke ụbọchị nke mbụ na ụbọchị nke abụọ owo nweghị ndị ewere n'ọrụ ichekwa ahịa owo nweghị ndị ahụrụ dịka kọmitii ahịa nọ n'aka owo nweghị ndị na-ana ego n'ime ahịa enwe union owo nweghị onweghị ndị gọọmenti nyere receipt ka ha na-anata ego gbasara ahịa ka ihe wụ ọrụ ndị ahụ anyị ahụgo senetọ Ifeanyị Ụba si onye ọbụla kata obi Chukwu ga-akwụ ụgwọ mana Chukwu ga-akwụgidekwu n'ụgwọ adaga ụwa agwụ ndị mmadụ na-ere n'ọkụ na millions mbọ ma ndị biri ego ebi Naijiria dịka obodo Naijiria wụ obodo wụ
ego gị nọ na bank food godu ọgbasa gị Nigeria, no insurance, no guarantee, and ihe mere nkebe anyị ji wuru ihe ọjọọ, nobody to blame. Nobody have been arrested. Governor abịala kwe akọrị aka, Senator Ifeanyi abịakwala ka o si eme, anyị ekwuokwala ọ ga-enyere anyị aka, mana kemgbe ụdịrị ihe a ga-akwụsị, kemgbe mmadụ nwere ike ilite jụ ajụjụ gịnị mere ka onye kwesịrị ichekwa ahịa, ka ihe mere gọọmenti Anambra steeti ji anaga ego revenue from this ahịa nke kachasị na one of the biggest market enwere in West Africa. In Africa. Enweghị fire service. Enweghị fire service. Ị na-ana ego ahịa otu Onitsha, a na-akwụ ụgwọ ma security, ma onye na-ere pure water na-akwụ ụgwọ, ehoka nọ na ma ndị gbaka attach na-akwụ ụgwọ. Ka ihe mere gọvanọ na-abịa ala bekee, senetọ na-abịa ala bekee, ka ihe mere ha amaghị na ahịa mmadụ niile, mmadụ ha etu ọnọ n'ime ya na-edere fire service, not one, ọwụghị otu ma ọwụghị abụọ kwesịrị karị dịka ebe ndị mmadụ na-agbakọ. Ka ihe mere enweghị ihe gbasara ya, enweghị fire service. Ihe m ga-atụ n'okwu ahụ ịma dịka ihe fire service na-ekwube, ndị be anyị mgbe ụfọdụ na-arụ ọrụ ka ndị isi na-arụghị mma. Gwadonu m, ha na-abịa ala bekee dịka otu isi ekwu, ha bịa nwe ebe ha ga-aha arụ gọta ghere oghe, arụ open gọta. Asị gọta ahụ arụchiri ya arụchi, right? Nwaanyị agaghị adanye. Mgbe m hụrụ ihe nwaanyị a na nwa ya, that is anya mmiri gbara m, onwe ikubi anybody, onwe ike iwe onye ọbụla ịgbaga ọsọ kpọgburu dazie n'ime ihe na ọhịa gburu nwaanyị a na nwa ya. Asị that gọta ahụ ọwụghị open gọta, o mechiri ya emechi otu gọta kwesịrị ịdị, ọ gbara ọsọ gaa n'ofu ya gawa ebe ọ na-aga. Then dịka o kwuru, ahịa dịka Onitsha a na-anata ego. Dịka week abụọ gara aga eziga gọvanọ Obianọ, obi juru ndị polisi moto, motor line everywhere, but ọ chetụghị that ahịa dịka Ọchanja, a big market for that matter, massive, nwere ike ịgba ọkụ, and ọgba ọkụ gịnị ka a ga-eme? Ekwesịrị inwe fire service na strategic places. What does it take? What tanka mmiri na pump? Most importantly, and solution, Anambra State kwesịrị ime, and then even the nearest fire service enwere on Igboamaka, like I read, learn distance. Mgbe a na-esi Igboamaka bịa tozi Asaba ka esi kpọrọ fire service na-abịa. Ndị fire service so ndị mmadụ nwa ndị mmadụ agaghị atụ n'okwute ma ụmụ na ọbịa mgbe ọkụ na-agbara ala gbucha ndị mmadụ. Ekwesịrị ọwụwa ebe obodo nwe obodo, Obianọ kwesịrị resign maka ihe a mere n'oge nchekwado oke, ma ndị niile na-achị fire service ahụ n'Imo steeti na Anambra steeti, nwanne m nwoke, that is ọbatatụ ha n'isi that ahịa a na-azụ everyday ndị mmadụ na-aṅụ siga atụpụ n'ihe ahụ with the heat na-emenụ na ihe niile, na o nwere ike ịbọrọ ọkụ. Then ọ bọrọ ọkụ, gịnị ka ha ga-eme? Ọhịa kwesịrị ị na-eche. Hapụgodi maka accident na-eme, ka anyị were ya na accident, hapụgodi ihe terrorism. Ele nkwado ha kwadoro maka ụdị ihe ime. And okay, Nigeria enweghị insurance. Nigeria kụrụ afọ n'ala. Ndị a enwere ofu nwaanyị, ọ retire, enye ya ego, ụmụnne ya tụkọ ego nye ya were zụwa ahịa. Otebedi o bidoro ahịa ahụ, shop ya ahụ erepịala. Ele ebe o si ebido ahụ ụwa? Ego ole ka gọvanọ ga-ehicha ma anya mmiri, ma ahịa, ma akwụ obere, ma ihe ndị ahịa ndị nke gbara ọkụ? Gọọmenti kwesịrị inyebara emechaa, anyị ga-ekwuzi advice anyị ga-enye ha onye ọbụla maka ihe ọ ga-eme, ka anyị na-ekwukwe na-aga n'ihu mara ihe ndị ọzọ ị chọrọ ikwu. Daalụ. O wutelu m na ụdị ihe a mere maka enwere ofu nwanne anyị nwoke kwuru okwu wee na-asị nọ pure water ka ya na-ere, bregide pure water wee leta ego nke igo shop gbaba ahịa na ihe niile ahụ gbara pịa. Ọ bụrụ ka o si wee jee, otu Chukwu si wee bunie onwe ogbenye enu, bunite enu,
mmadụ ewelu oke ọchịchọ ekworo wee megini wee mebie ihe Chukwu debelọ ya bụ ife molokode mana enwe ife m na-asị gị comrade ị na-ajụ kedu ebe isi moto dị kedu ihe na-anya moto nwoke si wee jijie na ihe a bụ ihe emele eme gbekena anyị ka o si wee bụrụ n'ọhịa ya aka melụ nke wụ eziokwu moto ọwụla na-enwe plate number and onye ọwụla nọ na Nigeria ma na Nigerian plate number wayon and you lose the plate number of any vehicle you can trace the owner igide onye nwe ya awozi nsogbu mana ọwụ ihe mwute na ruo ugbo onwebe onye lebara ya anya nke na-ewute m kara ka ndị be anyị si eji Chineke anara excuse ndị be anyị a na-akpọka Chineke aha omego ndị be anyị ama ihe ha kwesịrị ime anyị nọ n'oge awa dị ugbu a ndị be anyị ka na-akpọ Chineke olee otu ị ga-esi were ego gị na-akwụ mmadụ n'ọnwa na ịnọ na ụlọ ya ma as local government chairman or whomsoever that comes iwere ego na ime ahịa ahụ ihe eme onwe ihe eriri nwere ike ejijide onye na-enye ego kwesịrị weta ihe ga-agbanye ọkụ ka ọkụ nyụọ ka ngwa ahịa gị nụrụ ọnwa na-abịa abịa ka ọ narakwa ego ihe m na-achọ ikwu dịka o siri emetụ m n'obi wu ama m na Nigeria enweghị insurance onye mmadụ ya nwụnahara ya kata obi ọ ga-eli ya nke wụ eziokwu batara ka ha ga-eme dịka onye nze kwuru Obianọ ihe awụrụ n'obodo oyibo anyị na Obianọ ga-arịtụgodu maka na arụrụ ala sitere n'isi ndị be anyị ewere ogo ụwa tọọ makpuo ya ihu onye dịrị ozi wuzi ọga ndị na-akwụ ya ụgwọ awụrụzi ụmụ bọyị amaghị m ka politishan ndị na-achị anyị ji wụrụ ọga ebe ọwụ taxpayers money na allocation bịara n'aha anyị ka eji akwụ ha ụgwọ ndị be anyị na-ehi ụra ọwụ na ihe a nwere ike ime ka mmepe anya na ngwamanya bata n'etiti onye ọwụla nọ n'ala Igbo ọ ya amasị m aga m asị ka ndị niile ihe a metụrụ ha fọmụ a reasonable association ha gbaa Anambra State Government akwụkwọ ha gbaa fire service akwụkwọ ha gbaa local government chairman akwụkwọ ama m na ọha nwanwe ụlọ ikpe ka nwegodo nga ebidere and aga m alike ka a na-agba akwụkwọ ka a na-agba Obianọ akwụkwọ na-agwa ya si ya rituo maka onwe gị ka onye ị na-akwụ ụgwọ ọnwa ga-eji akara gị ahụ ụlọ na-aza na Anambra steeti wu mkpụrụ aka ndị mmadụ ihe ọbụla ọ sọrọ gị wụrụ ọwa isiri gị wụrụ ya and o nwere oge ọ eji gwụ gaa pụọ so nwe otu ị ga-esi nụrụ n'oche ọrụ ndị be ya na-akpọkarị isi ala nye ya onye ebiri gị kwa nwatakịrị ibe gị ma ndị tọrọ Obianọ na-akpọchara isi ala ị ga-agbanwu ya na ọ ya gwa kwesịrị ọ nọ ya n'aka n'ebe ọwụ gọọmenti ya ego a na-enye Anambra steeti na-abata na tebụl ya o kwesịrị olegharị anya dịka onye gara n'ala bekee ya mara na enidiri fire service station na ime ahịa enidiri ya na every line in the market. Daalụ nwanne m nwoke enwere onye na-akpọrọ onye ka ekene kedu ya ekene Bennett anyị na-ekene. My name is Bernice. Bennett anyị na-ekene. Kedu ife chọrọ ikwu? So this question is for OK Akaston. Is Buhari dead? I said, give me back. Now, Is Buhari dead? My Buhari or never, okay? Dead. That's what I heard. Okay, how you want you Well, ebim na London. And I umonye IPOP. Yeah. And ebite homake be ụlọọgwụ Buhari nọ oge aha soji ha ahụ. Ahụrụ m mgbe ndị ngagharị iwe ndị mmadụ na-eme na plane ambulance anọfeela na ọmụ karịala ego obodo na-akpata and amakwana m echi eburule the plane na Buhari gawa Saudi Arabia and amakwana na dịka o si edere onye nọ na sọrọ ka awụghị Buhari ama m mazara m ajụjụ ọ jụrụ Buhari anwụọla onye sikwara na Buhari anwụhụ ya pụta na ụmụ Buhari na ụmụnne nwunye Buhari ha gbaanụ Nnamdi Kanu akwụkwọ
daalụ na nghọta nke na ya bụ nwoke a na-ekwu okwu ya ejewalugo mba Buhari ana daalụ nwanne anyị nwaanyị ama m na ọ sara okwu gị ngwanụ nsogbu adịrọ na ife anyị na-ekwu okwu ya tata bụ ihe gbasara maka ahịa gbalụnụ mana kedu ka ụmụ Igbo nọ n'ofesi nwere ike isi wee nye aka maka ihe a maka na ọ bụrụ sọsọ ife anyị ụba ya eme ya ekwesịrị ka ụmụ Igbo niile nọ n'ofesi wee nye aka kedu ka e nwere ike isi wee mee ya dịka e kwuru enwere ego niile a na-anata na Anambra steeti eziokwu ekwesịrị iji na-elezi ụmụ ihe ndị anya enwere allocations ime Anambra steeti gọọmenti nwere enwere ike iji na-eme ụmụ ihe ndị a oke ugbu anyị nwa n'ala bekee anyị eji ego anyị ejighị anyị nwere ike ịgbalị but mgbalị a ga-awụ target onye asị oke enyere onye aka onwe onye ma enwe ike set up fund but ọ ga-aga everywhere ọ ga-aga enwe ebe ọ ga-aga atọ ihe gọọmenti na-eme dịka nwanne m nwoke kwuru enwedịrị ịgba ha niile akwụkwọ then anyị nwa nọ n'ala bekee anyị na-eputu pressure banyị na-eti mkpu ịma asị anyị nọ na mgbere oyibo elevated positions anyị na-ahụ ihe na-eme n'ala ebe ahụ ile anya kamgbe Naijiria ji nwewe nsogbu 1960 ọkwa ndị ala bekee nyopụtara mpụ niile ndị ọcha mega ihe niile anyị mgbe ole nwere serious revolution ọ ndị na-ala bekee na-enyopụta esi ihe na-eme anyị arụghị mma otu anyị nakwa enyopụta na-asị ha na ihe ha na-eme anyị arụghị mma so ihe m cherewo enidiri ifolo the rule of law enidiri ịgba ha akwụkwọ and ndị lawyers anyị enwe ndị lawyers anyị ju na Nigeria nwere ike imebi ịrụ pro bono pick this case up. It's a massive case all case ọ ga-awụ onye lawyer anya doro anya gbere eventually ọ ga-eri so ha nyebere anya daalụ ihe anyị na-ajụzi bụ ndị nke nọ n'obodo a maka na enwere atụmegịnị nkwado dị iche iche nọ n'obodo anụwa anyị na-ajụ ndị ọha na eze UK kedu ebe unu nọ kedu ife unu na-eme gbasara maka ụmụnne anyị ya ndị ahịa melụ ma ihe a nwanne anyị nwoke kwuru anyị na-abụ ndị gịnị ndị ọgbakọ kedu ihe ọgbakọ bụ jikọrọ union niile nọ na UK a na-akpọ ọgbakọ ndị Igbo anyị na-asị kedu ife unu na-eme Dr. Jude Ogunwa bụ onye isi ndị ọgbakọ kedu ihe ị na-eme Dr. Nnanna Igwe ana m asị gị nwa bụ onye isi ndị gịnị ndị ọha na eze kedu ife ị na-eme gbasara maka ihe a anyị na-akpọkwukwu ma ndị People's Club ya bụ nwanne anyị nwoke ụdakpa enyi anụmasị n'oge nwa na-achị ndị People's Club na UK kedu ife ị na-eme gbasara maka ife a adị m akpọkwukwo ndị a na-edo bụ nwanne anyị nwoke bụ Dr. Uzalo anụmasị gị kedu ife ị na-eme gbasara maka gịnị gbasara maka ife a maka na gịnị mere anọkọta na-asị na gịnị mere na ihe dị na mmiri n'ọkụ ka eji achị ya kedu ebe unu chọdebelụ kpọ na anyị oku maka na unu kwesịrị ịkpọ anyị oku ndị isi nọ n'obodo a anyị na-akpọkwukwu ndị gịnị ndị Igbo Union n'obodo a na UK kedu ife unu na-eme Igbo Community London kedu ihe unu na-eme kunie nọ maka na gịnị melụ maka na o kwesịrị ka emee ihe gbasara gịnị ihe gbasara obodo anyị a na ihe gbasara ụmụnne anyị a maka na ihe m chọpụtara n'obodo a bụ esemokwu union niile ejenụ ya bụ ife nwere ebe ọ ga-edu anyị wee jee o kwesịrị ka anyị na-ekwu okwu ihe gbasara maka ụmụnne anyị a o kwesịrị ka anyị maka ga-esi wee nyere ụmụnne anyị aka ka nchịkọta mara ka ga-esi wee nyere ha aka ọ bụrụgodị na ọyị kwado ha ịgba akwụkwọ anyị kwado ha gbaa akwụkwọ ọ bụrụgodị na ọyị ime ego atụ ego mara ka ga-esi wee nye aka nyekwuru gọọmenti aka wee lụzie ma nnọọ gọọmenti ọrụ ha bụ ịlụzi ya bụ mmeli ya bụ ahịa mana enwekwara ebe anyị nwere ike inye aka isi ngwa maka na gọọmenti ga-enye onye ha ya enye nke gọọmenti nyeziri anyị si oke gbalịkwanụ nke a na anyị jigoro nke a tinye na one gọọmenti nyechara ụmụnne anyị ndị nke ihe mere were na wee libegodi nri
ma ọ kpado jido ezinụlọ ụlọ tupu alụsị ahịa maka na ahịa ịlụ ahịa abụrụ ihe taa ka ihe echi ọ ga-abụ ihe ga-ewe ọnọdụ ogwe ga-ewe oge mana ha weregoro nke a chọọ ihe ha ga na-eme ọ wee bụrụ ka o si wee dị ana m akpọkụ ndị Igbo niile nọ na UK ndị Igbo niile nọ na Germany ndị Igbo na-ekili m ma ndị nọ na US ndị nọ Australia na-ekili m ụmụ Igbo ndị nọ na Japan unu na-ekili m ana m asị kedu ife unu na-eme ụmụ Igbo ndị nọ na India ndị nọ na Pakistan ụmụ Igbo ndị nọ na gịnị Brazil ụmụ Igbo ndị nọ na Spain ndị nọ na gịnị ndị nọ na Italy ndị nọ obodo dị iche iche anụmas Europe niile mụ n'ụwa niile na-ekili m nọ na-asị ụnụ kedu ife unu na-eme n'ahịa anụnwa naka na a sị na gịnị na nwa agụ ada efu na mba agha ha nọ mmiri aba anyị anya ejide ụmụnna anyị na-eme pịa ka nwa na-arụ ka unu kunie n'ụla ebe ọbụla unu nọ ka anyị nyere na ụmụnna anyị aka a sị na gịnị ọzọ emezina mana gịnị mere ọzọ agaghị eme anyị ka anyị ghara ụlọ ime gịnị ịnọ ọ dịka osisi edebelụ kwuchiri ụzọ onye pụta ọgbụ ya ọpa mma wee gafelụ ka anyị nyere na aka wee nyere ụmụnna anyị aka nyekwuziere ụmụnna anyị n'ike nọ na diaspora aka maka na gịnị mere Chukwu kele anyị kesie anyị ike ọ ga-adị mma ka anyị were aka anyị nyekwaziela onwe anyị maka Chukwu enyego anyị kere nye anyị ọmụmụ ihe nye anyị ihe niile nye anyị ma ego ka anyị were ego ahụ wee dozie n'onwe anyị ekenekwa m nọrị na ụmụnne m otu nso wee bịa na Igboamaka na mgbe na-adịghị anya unu ga na-achitekwa azụ ọzọ maka na ama m na enwere ihe nnukwute ihe ịchọrọ ikwu nwanne anyị nwoke bụ comrade ya na Nze Obidike ihe unu ya ekwu erika mana oge adịghịzila anyị eme gịnị anyị ekwu ya mgbe ọzọ ana m ekenekwa ndị afọ Igbo efuna na-ekene Prince Lutanna na ndị otu ya na-asịkwa ụnụ onye ọbụla chọrọ ịbanye afọ Igbo efuna biko kawa arụ ka anyị kpọọ Igboamaka ka anyị nye gị akala Prince Lutanna ọ bụ ka ọrụ anyị n'ọnụ n'abalị anụnwa ana m ekene unu si Chukwu gọzie unu niile ndewonu daalụnụ. All over the world. To help us continue this good work, please sponsor us and you will be amazed at the super impact our publicity will have on your business and services. Call us on 0794 6737951 or 0743 805 9114. You can also send us an email. And with money. Ndị be anyị akụrụ ụlọ ọkọwa ebe o si dịka anyị na-arịọ onye ọbụla ka ha were akụ ụlọ maka mmehie na nhazi nke ala Igbo. Anyị na-ewetara unu send wave money, a money transfer with no fees ever, no middleman and no force. Just go to App Store or Google Play and download the free app for SendWave. Create an account, enter your recipient's name, Nigeria's bank details, the amount you'd like to send, and your debit card info. Bam! Igabanye ozugbo na Nigerian account ịchọrọ iziga obi abụrụzi onye ọbụla nso tọọ. Ndị be anyị, send money with love, no force. For your first transfer, use the promo code Igboamaka and you will have £5 added to your money. Yeah, but to pass around £5 na ego iziga. Ndewono. Mescalink Production. Otatike. Handsome T. Igbo na-agba egwu. Ndị Igbo na-akọ ajọ nkwa. Mmanya ndị Igbo na-ata ajọ ụtọ. Ekike ndị Igbo mana ọ bụ sọ mma. Oriri ndị Igbo mana ọ na-atọ ụtọ. Omenala Igbo na-atọwa m ntị. Olisa gọziele n'ụmụ Igbo. Maka na echebe echebe anaba anaba n'ụwa. Igbo bụ Igbo ndị Chukwu
banaba no. Selem. Kanye na kwado no menani bo. Selem. Kanye na kwado no menani bo ni ba. Sakuri wana gashi ne jamba. Oboda wani garandi wo dokemba. Atsina jolego mandugu jilabuja. Raponi kaila bandugu na simba. Ejili mo wala ndugu na bengeza. Ekunti manekwe gedege kandianeke. Ngalo bodo yibunda tana danebe. Jiluwa wuni saka na bengeza. Patamile dambili na ine life mwakali na kutopo na kabako na amboli saiti. Bili na mbada balaga bambila ne tigo mwakon bili ne jila mwane gota siwo. Dia lidia bili. Batala nanti we batamwa bukara putita kumita ke pundi we menali we timo gune timo pananda la bamba de go bona la mate tiga waza chimpolo go le polo dasang bata ki de go mes kalin ki jaje gi kuba ka yili be kan anti we galu gute gane ka sindi ne jile go ne ji baji ju jale kanji na na makate sa tu bana silvento ne ke moto risti na kaya moto banyu ba jaje ke mega pare jaje go ke du ma go wa wo de tura gni be to to ni ma sunyan na sim pa te bena de asindo Onitsha ko tele no Igbo maka na-ejebete banabano Igbo Igbo ndị Chukwu folo n'anya o Igbo n'anya Igbo ịma na emele nụ na-emekwa n'anya o maka na-ejebete banabano selem ka anyị na-akwado n'omenala Igbo selem ka anyị na-akwado n'omenala Igbo omenala Igbo amaka ọdịnala Igbo bụ sọ mma o Onitsha bikonu, kosere Igbo ndị nwe Igbo nwere mmadụ, Igbo na-agba mbọ anyị na-eme ihe siri ike, ịma na Igbo na-eri ọfụma ọrụ obodo bikonu nwoke n'onwe ntị n'olu ka mbụ na ihe ebe Igbo siri bụrụ ọkacha mmanụ ịma na achọbanụ ndị gụrụ akwụkwọ achọbanụ ndị kpatara ego asị m achọbanụ ndị na-agba mbọ ịma na abịazie na ndị na-akụ akụ ụmụ Igbo ga-enugwu ntị n'olu ebe ọ bụla anyị nọ na anyị bụ ụmụnne Igbo fo, mi bonya Asaba, Igbo onye Anambra, Igbo onye Igbo, Igbo onye Ebonyi, Igbo onye Enugu, Igbo onye Abia, ndị Igbo na Rivers, anyị bụ ụmụnne o, ma ndị nọ na Benue, Igbo si diaspora, ebe ọ bụla anyị nọ na anyị Igbo fo, Onitsha biko dododo, bọsere m ụmụ Igbo, ebe ọ bụla anyị nọ Chukwu Onitsha dododo, bọsere m ụmụ Igbo, ka mụ na yo. Ejebete banabano Igbo ndị Chukwu folo n'anya o Igbo n'anya Igbo ịma na emele nụ na-emekwa n'anya o maka na ejebete banabano selem ka anyị na-akwado n'omenala Igbo selem ka anyị na-akwado n'omenala Igbo n'Igbo amaka with money. Ndị be anyị akụ ruo ụlọ ọkọwa ebe o si dịka anyị na-arịọ onye ọbụla ka ha were akụ ụlọ maka mmehie na nhazi nke ala Igbo. Anyị na-ewetara unu send wave money, a money transfer with no fees ever, no middleman and no force. Just go to App Store or Google Play and download the free app for SendWave. Create an account, enter your recipient's name, Nigeria's bank details, the amount you'd like to send, and your debit card info. Bam! Igboamaka ozugbo na Nigerian account ịchọrọ iziga ya. Obi abụrụzi onye ọbụla nso. Ndị be anyị, send money with love, no force. For your first transfer, use the promo code Igboamaka and you will have £5 added to your money. Yeah, but to pass around £5 na ego iziga. Ndewo no.